dịka ajụjụ gị ife gbasalụ ọchịchọ nwere onwe ndị Igbo, ọ bụ okwu dị nnukwu omimi n'ebe ọtụtụ ndị mmadụ nọ, maka na ife gbasalụ inwere onwe ndị Igbo bụ ihe ọtụtụ ndị bụ ndị chọgolu nya bụ ụzọ si wee dịka ebe a na-eje dịka ọ na-ada elu ya elu. Nke bụ eziokwu bụ na akwụkwọ nsọ kwuru na Book of Amos 3:7 na Jehova ada eme ihe ọbụla ma ọ bụ na ọ gwaghị onye bụ ọyị ya ma ọ bụ ndị nke ọfụ n'anya. Ụzọ esi eje Owele niile bụ ụzọ tere aka, mana o nwere ndị o nwere ike ime ka ọ dịlefa nso. So ife anyị na-ekwu na nwere onwe ndị Igbo bụ nọọ ije ime mmụọ ka ọ bụ. Nke izizi bụ na anyị kwesịrị ịmalụ kedu ndị anyị bụ, kedu onye bụ chi anyị, kedu ka anyị kwesịrị isi wee gaa. Ajụjụ anwa na ọsụsị abụrụ anyị bụ nke Chineke. Anyị abụghị naanị ụmụ nke Chineke n'okwukwe, anyị bụkwa ụmụ Chineke site n'ọgbụgba ndụ nke Jehova nwere na nwa ya bụ Abraham, bụ nna anyị, bụ nna nke ụwa niile. N'ụbọchị taa, anyị kwesịrị ịma na ọ bụ ya bụ ije ka anyị kwesịrị iso, ụzọ anyị ga-eso wee nweta ife anyị na-achọ. Kedu ụzọ ahụ anyị ga-esi wee nweta? Anyị gafere ụzọ site n'ikpelu chi ọzọ. Anyị gafere ụzọ na-amaghị ndị anyị bụ. Anyị gafekwala ụzọ ị na-emie n'ike aka anyị. Ọ bụghị n'ike aka anyị. Akwụkwọ nsọ kwuru ya na ọ bụghị na anụ alụ ma ọ bụ n'ike ka mmadụ ga-eji ruo ebe ọ na-eje. Ife a bụ ife m chọrọ ime ka ụmụnne m ndị Igbo malụ, ọ bụla ife anụ alụ. Anyị ga-ama n'obodo anyị na-ekwu okwu ka anyị nwere onwe anyị ma ọ bụ nwee nke a ma ọ bụ nke ọzọ, na o nwere onye nwe ya. Ọ bụ Alaeze nke Jizọs Kraịst ji aka ya wee kwelu, welu nwụọ ọnwụ, welu kwụọ ụgwọ ya, welu mba. O kwuru ya, ọ jụrụ the Jews, maka na akwụkwọ nsọ kwuru na septa ama ngafe ndị Juu, mana Jizọs jụrụ ndị Pharisees and Sadducees and Scribes wee sịfa na o nwere onye nwere ubi, o wee zite odibo nke izizi, nke ịbụọ na nke ịtọ, unu egbu efa. O wee zite naanị otu nwa, unu wee sị ebe a ka ọ makarịsị ka unu gbuo onye wee kpala anị. Jizọs wee sịfa na ọ bụrụ unu bụ ndị dị otu a bụ onye nwe anị, kedu ihe unu kwesịrị ime ndị a? Fa wee sị na ndị a dị mma ka egbuo efa ma nalụfa anị nye ndị ọzọ. Jizọs wee sị na ọ bụ unu ka m na-ekwu ife a, na-ewelu ụmụnye bụ Alaeze the scepter, na-enye ihe mba ahụ nọ n'otu aka, ọ manye mba enwelọ njekọ nke ọgbụgba ndụ Abraham. O wee bụrụ ndị nke nọ na West Africa bụ ndị Igbo bụ anyị nwa ka scepter nwadara. Onye mere ịgụ akwụkwọ nsọ na Jeremiah 31:9, ọ sị Ephraim is my firstborn, Ephraim my love. Ephraim bụzi diọkpala, ya bụzi ebe scepter nalụ. Ọ Jehova mere ka ọ dị otu a, maka na anyị abụghị naanị ndị nke ya n'okwukwe ma ọ bụ n'ọbara, anyị bụkwa ndị nke ndị na-alụ Kraịst, maka na Alaeze Kraịst ka a na-ekwu. Naanị ofu onye bịa nwụọ ọnwụ maka Alaeze. Onye ahụ nwụrụ ọnwụ bụ Jizọs Kraịst, and ọ bụ Alaeze ya ka a na-ekwu. Ya mere onye si na ọ na-achọ Alaeze a mana iji chi mama ịwata, jiri chi ndị nka, jiri chi ndị mba ọzọ, gịnị bụ alụsị? Alụsị mba, abomination, abomination of Amalek, alụsị mba wee bịa. Ọnya ka ọtụtụ ji edu anyị, ya mere anyị ji enwe mkpọbi ọkpa. Mana ugbu a anyị abịawo ime ka anyị malụ na o nwere onye kwụrụ ụgwọ Alaeze ahụ, and ọ bụ ya ka anyị ga-eso wee nweta ife anyị chọrọ. Afọ m ka bụkwa Apostle Dr. Daniel Obi, nwanne gị nwoke. Iji nweta m n'ekwentị 080-377-25541, 080
377-255-41 ka ọ dịkwanụ mgbe ọzọ. Ya biko dịka ị nụrụ onu m taa, ụmụnne m ndị Igbo, anyị ataga afụfụ ka o kwesịrị, mana ọ Jehova mere ife niile ka ọ dị, maka na ife niile na-abịa dịka oge. Ọ bụrụ na dịka ị nụrụ onu m, ị chọrọ iso anyị dịka anyị na-ekpokọ ndị niile na-ekwu maka ndị Igbo, onye ọbụla dị anyị mkpa, anyị na-ayọkwu Chineke ka ụmụnne anyị ma ndị eji eji ma onye ọbụla pụta ka anyị nchakwue n'ofu onu ya. Ọ bụrụ na ị chọrọ iso nyere anyị n'ozi ọma a, ịkpọ m n'ekwentị 080-377-255-41 080-377-255-41. Dalụnụ. Eji m ohere ayọ ụmụnne anyị niile, ife anyị na-eme abụrọsọ ife ndị ụka unu ya na-asị na ọ dị no, ife anyị na-eme ma ife ọbụla onye Igbo, ọ dị concerned Igbos, maka na ife anyị na-ekwu okwu ebufu a global mandate. Ebe ọbụla ụwa sọtụrụ ebe onye Igbo nọ, anyị na-akpọ unu okuku unu pụta, more especially on 29th of November na Enugu. Anyị chọọ ka anyị pụta n'igwe ka anyị wunye ọkọlọtọ Jehova na onye ga-achị Igbo, ya bụ chi ndị Igbo, ya bụ ebe ụzọ dị. Baba, I thank you. I thank you. I thank you. I thank you. Baba, we thank you. We thank you. Jesus, we thank you. We thank you. Baba, we thank you. We thank you. Jesus, we thank you. We thank you. It is a good thing to give thanks unto the Lord and to sing praises unto thy name, O Most High, to show forth thy loving kindness in the morning